Kakọtara anyị ihe mara maka agwụ nsị. Agwu Nsi bụ ihe nna nna ya mere dobere anyị iji gwọ mmadụ, iji kpọọ ụzọ ndị mmadụ na-esiri ike, mana ọrụ bịaziri tọnụ dịfefe ụdị uche dị iche iche. Agwu Nsi jidekwe mmadụ, o jikwe ụdị na agbụrụ. Agwu Nsi kịta ọ were obere nwa ga-apụta osinye achọji ma ọgwụ nke ga-apụta osinye ọjị akwụkwọ hụ na-asị na ọgwụ na-enye ego ọ ji emebe ya. Ancha bụrụ Agwu Nsi. Agwu Nsi ọ na-esi na agbụrụ nna, agbụrụ nne, agbụrụ nna nna, ote anọ na ote mụrụ ụmụ so nna emebe m Agwu Nsi a na nọ nlakịrị ime ya. Emere m ya na agbara m ọsọ 15 years ekwumanata m nna m mgbe na achọghị m ọgwụ gba ọsọ mewe nka gba pastọ hụrụ o ji pastọ mara m, mana ọ bụrụ laịn m. Mana kịta m mewere ọgwụ a na nwetakwa akwụkwọ ya mmadụ si ọgwụ ahụ rụọ ọrụ onye ejikwe na ọma mmụ nwa na nwa esuzuo n'apagoro mgbe ya na-emegwo nke a nnekwa ọgwụ ngwa na abụrụ m chukwu a na mme ya. And Agwu Nsi ha bụrụ onye a na-achaji ebekwa isi mmadụ ome ya okwu 20,000 ịmanye ọgwụ ịmana ọbụla Agwu Nsi ji ya ngụrụ ọgwụ aha ya. Ụmụnne m hụrụ na-achị m ọchị sị m bụrụ na-achaji ọka macha ma chaji onwe nke ọbụrụ na-eme n'onye ọgwụ ahụ bụ ihe na-eme. Ị ga-achaji onye ahụ, ị ga-agụrụ ya nke egwu ka ya gbuo ihe m ọgụ gbuo ogige m ọgụ gbuo owo gị. Ị ga-agwọ ya ha gwa si ya ihe m chọrọ ihe gị na ọgwụ nwa chọrọ ihe gị nye anaghị agbacha nkwa odere ọgwụ Agwu Nsi ya odere ji n'ịnọ abụrụ ji na-anọ mmanya kịta na tọrọ adịghọzi afọ adịghọzi so ya ma egwu 1000 ọ bụ highest currency of Nigeria na onye m na-abịazikwa Cherokee venza chigha gị ịnara onye agwụ wetara onye mezikwa kpụrụ esu wetara gị nara ya onye agwụ wetara. Mana onye bịa na-abịakwara ebe gị isi ahụ bifo ihe ọgwụ nwa ọ ga-enye 20,000 ọ ga-enye 20 million ọrụ ọgwụ ị ga-anata ihe ahụ ọgwụ ahụ ejide gị. Mana onye bịakwa ịhụ nọ ego example na ịhụ na isi ebe a ji Enugu ga-eri 2,000 naira ya gwa ya ncha na ọ ga-ekwe oge 5,000 naira ga-enwe ego ga-egba fuel ijogote nye gị omezike omejigote nzi iwe nzi be gị omejiche jigote odo iwe obe gị ị na-ego ya ego ị ga-agara na nke ahụ ọgwụ ama nwere gị iwe. Mana isikwa ya ahụ bụ ọkwa na-enye nwana ya ga-agbacha ịgote 100,000 ọgwụ ga-agba nkịtị gwọ ọrịa ahụ ma ịnatakwa ego ahụ ọgwụ ahụ ejide gị asụfa na ọgwụ ọdịnala na ọgwụ ejide maka onye ọ ga-ejidere gbe ị na-achaji onye ahụ bụ ọgụgwọ dị ọrịa ma ịgwụgwọ ya ahụ si a na-ewetakwa nye ọgwụ ga-ewetakwa nye nsọ ọgwụ ahụ ya na-akpa bụ nsọ ọgwụ ya ka na-akpa ya n'ala Igbo nsọ ọgwụ onye jekwenye nsọ ọgwụ ọ bụrụ ezigbo mmadụ onye ọgwụ imeri nye na-eme expect onye nwere ike imeri nye expect mmeri nye na-atịghị anya onye bụ nye mere ụfọdụ ji agbara ọsọ na dibịa bụ dakị mụrụ onwe m ime nji gba ọsọ gbọ ga-abụ ma brọda mapa mere ya ha mgbe anyị na-eriju ahụ mana ahụ m ego mpa m nwere ịghọtara ọmụndị sị maka ọbịa tugbo gbere oche ahụ mpa m tugbo na amata ahụ mana kịta na ọdụzi otu ahụ ịghọtara. Agwu Nsi ya ijekwa ịkpọ gị ọhụrụ na-acha biko anyị bụ nwata ejikwa kọta m ya ji oke menere ya mana ọ bụghịzi nke mana bịakwa be m ndịmọnụ onye m akị bụ ụmụakwụkwọ ji akwụkwọ ọgwụ ọgụ na ọmụrụ na-abịa ga-agba otu nye si de mana ndị eze ga-agba nwu tines otu nọ na anụmacha jigisi ịbekwa na sị irighara amụ nwa anụmacha jigisi nye nwa milion ihe m jiri na ya gwa bụ nchekwukwe nne asị m na ihe ji masị jeme ọkwanụ ndị mmiri ji ya ji ndị mmiri ọkwanụ were nye hụrụ dị isi masị jeme nye a mere adịs ọkwanụ ọgwụ ja ga-achụpụ ọkwanye ga-egoro ego mma njekọ m jegote ego m ga-agwa nye a dịpụrụ ego ịma ego ahịrị ego
ụfọdụ na-asị oke ego na-ebe nye ha ejigo nye ha nsukwa na ihe ga-ejigo nye ha bụ nye 200,000 naira example ọ bụrụ na egotegoro ji matụ ọ bụrụ na nye egote nye niile ma gwa gị ha nye jigotere nye nji arụrụ ọrụ ma bụ 200,000 ihe kweme mgbe kweme egote chi nye ahụ nye ngotejere arụchakwa ya bụ ọrụ ịhụ rizọt bịa menye like ego nje gba fuel moto fuel tank m nyere fuel 15,000 example nje fuel tank m gasị ego nje gba fuel mbụkwa 15,000 naira mma gwagwọ dị ese ị ga-ama na nye magwa bụ eziokwu beti ihe na-egbu ụfọdụ bụ agwụ nsị mesekwere gị nye ofu ebe ga ogbu ogosi na I bless you this one happen ivuru nye anyị chọrọ ihe agwụ nsị ahụ ifuji anụ n'ụka ọkwa dị ka ọgwụ mmeri ya ọgwụ mama omesi ka ọ bụ nwa bụ ịchọbịa nke m ọgwụ mama gbugwa nwa ahụ ọma mgbu ya mgbe o nwere ike ịtazi ya ahụhụ isizi ya ndị ya mere ijekwa ebe dibịa na-ahụta ụzọ ọ prọfet na-ahụta ụzọ ọ gasị ji ebe ikpọrọ nkwa gị ji ebe ahụ ikpọrọ nkwa because ya ga-ama na inye ọgwa bụ eziokwu ọsị gị ji ebe ahụ ikpọrọ nkwa na ọgwụ na-ezo emesịkwa si ọ gara ikpọrọ nkwa soso time emekwenye ahụ ịkwanye ahụ jikwe ha alabakwa gị ọnwụ dibịa Naijiria nwaanyị nọ na ihe mebi Naijiria bụ nye ụzọ ya n'ịnọ ọ ga-ahụ eziokwu ọ ga-ahụ na ọgwụ nna ya ji ya ọsị na nwanne nwaanyị mmadụ nnukwu na-eru nsogbu ọ ga-ahụ na omesịka ọgwụ mpaghara abụrụ nwaanyị ọbụrụ mmadụ bunye ọbụna famili ha ekwe ha mụ nwanne taịm nwaanyị ha anụtara je bue ji metacha ihe dobe ya sị ga ya mụta nwa abịawa mgbe ọnwụ otu mkpere asị na onye mma ha mere bụ nọnsens ejide nye klisi ọgwụ ebe arụrụ ọgwụ ahụ otu ogirishi arụrụ egbuchesi ya ogirishi ahụ egburu ogirishi bụ egbu ọgwụ ọbara ama asị na-abịara were nye na-egbuchesi na-abọ na Holy Ghost fire asị na were ọka na were ọkụ onwe ya ọkụ na-agba gị na onwe gị na-egbu nye agba ọkụ na-agba maka gị nye ahụ na-aga ihe n'ahụ ịghọtara ọsịkwa ya eje mebi ọgwụ a na-emebi ugbo na mbekwa gote ọgwụ na ihe gị ikokwuwe ya n'elu idobe ya ya nri igbuo mmadụ ọgwụ ahụ ga-emebi because oge eji mebi igbuo mmadụ ịghọtara na abịa ọgwụ na ọgwụ eji ndị bụ nnukwu bịara ọgwụ nsi ekwe nsogbu na nnukwu ga-abịarịrị nnukwu ga-ewetarịrị ihe ya ịma rụọ ọgwụ tat nnukwu onye ọbụla rụkwara ọgwụ takwu na ịmara ọgwụ ahụ dọrịrị ọgwụ ahụ eziri ezi ọgwụ ahụ ọgwụ ukwu ga-adị ọgwụ ukwu ga-adị ọkwara nwaanyị sị ọgwụ nwaanyị na-aka 3 ọgwụ ukwu nna nwaanyị ahụ ga-adị ọgwụ ndị di ya adịrị ọgwụ nnukwu nwaanyị ha adịrị na ọkwara nwoke ọgwụ nnukwu na ọgwụ nna ya ịghọtara na ọbụdị fles agwụ nsị onye abịasịghị na o were iche omenala na dibịa o were ego gote ọgwụ egote ji gụọ ọgwụ ndị nke abụ ọdụkọ n'ụka na asị na nke bụ man of God nke bụ pastọ nke o were ri go o were ndị chukwu kpọrọ oku o were ndị ha jere akwụkwọ ha ma aga Baịbụl ha na-asụ Igbo n'ime emewe ka asị ya bless you ndị ahụ chukwu kpọrọ ụka ha na-egbo ibisef maka dị na-ata eme fansin akwụkwọ anụ ji okwuo bụkọ bifọ kịta na ụka anụ ji okwu eju ọbụna na sinụ pasa ha na-eme bete ụka ha na-eju eju bụ ihe na-agwa ezizi okwu dị n'ụka maka mụrụ ma asụ ụka ma ekpe ekpere ma ekpe Jizọs ndị ma asụ ụka ihe ma asụ okwe na bịakwasị m ka igbo mmadụ masị esi mfụ maka nna m egbuo mmadụ maka ya mmemme nna m mere onye dị na-agwụ nsi mana ọkwa na onye abịa sị na agwụ nke ya bụ gị weta mmadụ ọ bụghị oriri agwụ nsi bụ nye ji ha onye ahụ banyere nye otu nzuzo dị mana amụchi ama mgbu mmadụ ọma mgbu eri mmeri ọbụla ma ebe gazi ụmụochi na sinema afọ ma bụrụ na emechigara free forest obodo tigbuo maka ọgụ mere ya owo ịghọta na ọ bịasị gị ka ibe memenye na ịkarịrị m ma afụta n'ụzọ mma narube m sef ma afụta n'ụzọ kwa ebe ahụ nrụ gbafe agba okwu mgbe gbafere agba okwu agwụ asị abịagwa ebe ahụ nọ kuwe ya bikos na bụ na God adị nne were nke ọnọdụ kịta ikube ya iwu na ọgaza gị onye ọjọọ na-agwụ nsị ana ijekwa m agwụ nsị onye bụ na agwụ nsị tekwere gara esetere ndị mmiri ha na-abụ na-arụkọta ọkwa dịka bayo nwana dịka bayo sa gị na ijekwa emenye agwụ nsị na irụchekwa agwụ nsị jeme ndị mmiri ị na-ahụ nye anyị na-eme na-agarị
Okay. Ebe Agwu Nsi ọzọkwa na Chukwu na ga-arịtere n'igwe bịa n'ụwa nwa ya n'ile onye Chukwu mere ga-eji ma Chukwu na-arụ ọrụ ọzọkwa na Agwu Nsi na agwụ ga-akọ na ihe anụ tupute gbụrụ mgbụrụ si na ya bụ ọgwụ asị ka ọ bụ iwu gị hụ nye n'ụlọ ọgwụ nke a dị iche agwụ nwere ike jiri na agwa m okwu ya bụ Agwu Nsi ọ bụkasịkwa na nke a mere na Agwu Nsi abụ uke na-ekwensu si ya na ọ ya mere ogbe m ekwensu because nna ya stupid nna ya bụ ike ya mana akọsef maka nna ya the men nna ya na-eme omenala amahụ onye dị njọ ya nwanne ya isikwa ka igbu nwanne m maka ego shebe afọ gị bịa gbara ya ndị ya ma nkịta na ịgba akwa ego mkpawa ego as boys ọ nwere ike ma ahụ ka ma eme progress ma ego ndị ga-egbu ndị gbuo na-eme omenala ama mme ya ọ ndị bayere ka emewe ka apata ike n'ike oge ahụ ya meme onye ihe na-eso Agwu Nsi nwere ike ebidokwa be ya gwụ mara ike bego ọtụtụ nzụ were nzụ gwara ụhọ ladis wechara ọhọ si gị meke iche mụ na apagha ọgwụ ohe na apagha gị ị na-ahụ ifu mkpanye ahụ o kwuru emewe ibukwa weta ọjọọ n'ọgwụ ahụ si anya nwoke meke ọ nọkwa ọkwa na ebe ọ rụrụ ọgwụ ya ahụ a na-arụ ụgwọ ebe na na-arụ ọgwụ ya ma ndị ọrụta na-asị ọ bụrụ ọrụta ma ndị ụka na-ewe Holyland n'ọgwụ ahụ bụ Holyland bụ ọ bụrụ gị n'ọgwụ ahụ asụfa na Agwu Nsi mara ịmanụ n'ebe ahụ kwue ntị na gbasara ya dị nji mmadụ maka na imekwa ya ọgwụ hewe iwe asụfụ na ọgwụ chenji kwere because amụrụ m nọ na anọ m na 1 and 2 ọgwụ chenji nye ọgwụ chenji ya bụ before ekwutekwere onye bụ omenala si ya ka anata mmadụ nye na wayo ọjụ bụ na ome ekwutekwere m na sị ka nata une m nye na wayo ma jụ mana isi m nata ndị ọcha na masị natachi ya because awụrụ arụsị ba ikoro ya ikoro agwụ baịbụl arụsị niile before eze gị nwechere ọnọcha vụrụ ha niile nye ma na-atịrị asụ bụ egotekwe nye ka iweta gen nye arụsị ha na wetara ndị ọcha ahụ mmachọkọ ndị ba nata nkwa ha ọ bụsị ha dịka asịkwa ka apịa anya ọbụ isi ogo ọhọ ka ndị ọcha nkweta ụgwọ ọnọkwa na one ekwutekwe masị mmanwụ aka mmadụ maka one na ọ na-ego nye ele jezu ụzụ ahịa nke ilego ọgwa ndị ọcha ahụ nata ya ọ dịkwara izi ịpara ha ụtaba anyị para ya ụta bikọsi ha mebiri anyị ọnọcha mebiri nụba anyị nwa adịghị mma na ndị ọcha nụba anyị nwa mebiri na ndị ọcha maka mara m amaka m nwere nye da kansụl satin si mmara mpa na agwa anyị ndị anyị na-asọ before why not on time a na-ebutere ụlọ ọbụla bụkwa ụlọ nsọ sef ụlọ ọbụla bụkwa ebe a na-eme ihu a na-aka ụka ebe a na-eme omenala dọkịta na owe hezasi je mere ohe na-eme deme. Thank you, sir.